Gada afa gị? Chigozie Ezugwu. Gịnị ka ị na-eme ebe a taa? Abịa m maka ejije a na-eme n'Igbo Amaka. Ke ndị bụ ndị Igbo Amaka? Ndị Igbo Amaka bụ otu ejije nwere ofu obi na-asụ asụsụ n'asụsụ Igbo. Ọ ihe eji mara ha. Na-emekwa ihe egwu. Ebe ọbụla ha jere, ha na-eme ihe eji mara ndị Igbo. Gịnị mere eji banye si na ịchọ ịbụ otu n'ime ndị Igbo Amaka? Ihe mere bụ na mụnwa na onwe m bụ onye Igbo and ana m alike ịdị na-asụ Igbo. Ejego m ọtụtụ obodo dị iche iche ma n'ugwu mana na ndị Yoruba. Lukwa ebe a afụ otu ha si asụ asụsụ be ha ma otu ndị Hausa si asụkwa asụsụ be ha, m wee sị na ihe a ya amasị m ka m soro n'otu ndị Igbo Amaka so na-asụsụ asụsụ Igbo ike. Kemgbe ị banyere n'otu ndị Igbo Amaka, ka isi mata ha? O tekwe n'aka mana ezigbote ọyị mbụ onye maziri mfa m wee soro ebiaba maka a sị na-atụọrọ ofeke ofe isi n'ọhịa atụkwara ọmarụ wee sị ka m bịa ka m marụ. Gafee ezigbote ọyị gaa ka ebe nọ ma ka ebe ọ nọ, ka onye ebe ọ bụ ka ebe ọ nọ. Afọ ya abụọ bụ na-eme ya isi onye adaziani. Kemgbe ị banyere n'Igbo Amaka, ka efi nwere ike ịgwa ndị mmadụ maka ya? Kemgbe m bakwuru ya, n'eziokwu isi Igbo na-atọ m ezigbote ụtọ. Agwakwana m ụfọdụ otu ndị maọbụ abụọ ndị nke nkwa ndị bụ ndị ọyị m ka ha bata ka ha bịa sorofu ihe dị iche n'egbe na egbe na asụsụ Igbo atọka. Kemgbe ị banyere ha ime ejije maọbụ ịgba egwu, onwe na nke iso ha wee mee ka ị ga-agwa ya maka ya? Nke nsogo na n'ime ya bụ gịnị bụ aha gị? Ka ife na-agwa ọhaneze na-ege ntị tata gbasalụ Igbo Amaka Productions na omenala Igbo nakwa ndị Igbo niile, ka ị nwere ike ikwu maka ya? Ihe nwere ike ikwu na ya bụ na ka m si kwu na mbụ na asụsụ Igbo amaka. Onweghị onye Hausa kịta ya gị na ya na-ekwu okwu, onye Hausa ibe wee bịakwute ya ọ sị ka gị na-akwuwe ka ọ ya hapụ ọ ya akụpụ gị n'akụkụ soro n'ube ha gbagoro ya daghọtazi ha na-akọ ncha. Otu ha ka ọ dịkwa ndị Yoruba. Gị na onye Yoruba na-ekwukọ ihe kịta, nwanne nwoke ma nwanne nwaanyị bịa ha na onwezi asụsụ ọzọ ha na-asụ ya bụ ha asụsụ be ha. Ya mere m nwa na onwe ndị wee lakịkwa ka ndị nke m kwa bụkwa ndị Igbo ka anyị na-asụ Igbo, anyị na-asụsụ ya ike na Igbo Amaka. Okwu agbamume ị na-enye ndị na-ahụ maka ihe a na-eme, okwu agbamume ị na-enye ha? Okwu m nwere ike ịgwa ha bụ na ọ na-adịkwanu mma onye nọ ha isi ya ọkpọ onwe ya oku, jụọ onwe ya ajụjụ. Ihe ọsọ kwere ihe niile ya na-eme asụsụ Igbo aya nwụnata naanị emenu naanị eme ala onweghị ebe ọ ya bi jee n'ụwa niile a ka ị hapụ ife onye Igbo. Obodo ọbụla ndị Igbo anọghọ ma na ya bụ obodo enweghị isi. Achọ m onye ọbụla ma onye elu ma onye ala ịbụrụ ha n'onye Igbo na-egosi ihe eji bụrụ onye Igbo na-asụ asụsụ Igbo na Igbo Amaka. Ụjọ atụzina gị ebe ọbụla ị nọ, sụba asụsụ Igbo. Ka ekwana ihe na-agwa ndị na-achọ ebe ha ga-aba gaa na-eme ejije? Onye ọbụla na-achọ ime ejije Igbo ya wụrụ ọsọ gbarataba n'ala Igbo ebe Anambra steeti. Ịbịa ha na anyị nọ n'ịntanetị, anyị nọ everywhere now. Ịbata ha na jụọ ese baa n'ịntanetị gị taịpụọ Igbo Amaka, ị ya afọ akara ya eji nweta ha. Ịkpọzie onye isi akọwara gị usoro na usoro ihe eji wee banye. Ka ebe chọọ ka ịfụ onwe gị n'ọdịnihu n'Igbo Amaka Productions? N'ike nke ezigbo
ama atụnyekwa anya ka m fụ onwe m n'ebe dị elu agụba ndị na-eme ihe ejije Igbo ka m soro na ndị agha agụ ka ha hapụ ịsị na onye a mekatara kwụsị ọ na omekatara daghachi ya azụ n'ihe gbasara ejije Igbo so a na m enyeego onye m anya ka a na-afụ n'ọdịnihu ihe ọbụla a na-ekwu okwu Igbo ka a na-afụtụ nna ya. Daalụ nne anyị kene kaga isi na aha ga-ebusodo Chigozie Ezugwu. onye be ka ị bụ? Abụ onye Enugu steeti, abụ onye Ovoko, Igbo Eze South Local Government. Daalụ nne.